Gata go maka onwe nda ka na-ekwa dị na ashi ya hafe ya ndị a na-epaint kala ogene. Ndị na-esonyere Amokwe TV anyị na-ekene unu na-achụ unu deme ya bala unu. Ị na-abata live ị na-agwa ebe ishi esola anyị ebe anyị nọ bụ n'Obioma ị na-aya ịhụ na ihe a bụ Ashu Obioma na bus stop ndị Obioma ọ ya bụ ihe anyị nọ ihe a. So taa ka a na-enye condolence visit ndị culture Obioma niile na-abịa condolence visit maka Igwe ahafụlụ bụ His Royal Highness Igwe Ikechukwu Martin Nwofor Chinenye eze na ngwu nke ịtọ n'Obioma. Ị na-aya ihu oke mmanwụ na-agbarata so ka ị na-esoyela anyị na Amokwe TV anyị na-achịgide eme maka isoyela anyị mana ị na-abata live ị ga na-emela anyị bụ ishare vidio ị like ya ị comment ya ị gwa ya ebe ishi esoyela anyị gwa ya ebe ị nọ n'ụwa niile mee ka anyị mata ebe ị nọ. Ọ dị very important deme oke ma ọ bụ ihe a ọkwa onye ọbụla ya ekwele efe ọdị n'ọgwụ gbara ọmụ nwayọ because ọ bụ na ishe hokwa ya ndị ọzọ ama ahụ ya anyị na-ayu na advice every time m ga na-eme ka ihe anyị na-eme na-aga viral anyị na-akwalite nke anyị otu a ka obodo dị iche iche akwalite their own. African culture is so beautiful and fine, so let's support our own and promote our own culture. Nnukwu oke ma ọ bụ ihe a and ị ga-agbakwa mbọ jee na YouTube just subscribe and click the notification button maka more updates. Ọ na-abụ Facebook yekwa nsogbu anyị na-ejewe eme more life ebe a, so ọ dị important na ijekwa na YouTube just search Amokwe Community TV. Like, comment, share. Na share na Obioma group dị iche iche. Na share na uti group dị iche iche. Dewe mawo. You can see the sound, the lyrics of African culture, the beauty of African culture. Ị na-anụkwa egwu a o were udo joy ọ na-enye iche. Ụmụ egwu a na ihe a niile karị Halloween a na-eme. Deme anyị ekene gị. So mana ọ na ya dị promote nke anyị, ọ ka mma ka anyị na-epromote ya ka ụwa niile na-ahụ ya. Unu ga-ahụ agụ na-eche ibe. Ọ ihe kwuru bụ ihe a na-eme. Chibe anyị ekene gị dị agwa aka ihe a na-emeta nwa ya na-emeta mụna Obioma na-eje support ihe ọ na-eme okay ọ bụrụ na bịa m ntị ka m kwuo n'izu bịa ọ dị mma une m yes ihe a na-emeta bụ na ndị maka culture na-ejekwa Igwe Chinenye eze yes ọ bụ anyị na-eje nzukọ tata were si no Igwe original Igwe
Nkemara. Whoever be in charge of culture and tradition. Okay. And whoever will yes. Yes. Them, eh? Yes. Oh, yeah, oh, yeah, since 5 days ago. Yes. Okay. Them, eh? I can okay. Ya bali o. Them, Unaya efeha na-ekwu Okay. Chavago. Share this video anywhere you are watching us around the world. Make sure you are sharing this video as you are watching, so others will enjoy with what we are seeing here, because culture is life, culture is very, very wonderful. Igbo culture is good. Keep sharing the video, whether you are in America, in UK, in Asia, in London, in Nigeria, in Abuja, in Lagos. Keep sharing this video. Keep promoting Igbo culture, because it is very, very wonderful. Wow, wow. This masquerade is a guy. Oh, here could be Hane. Inaya, and pay their last respect to their Igwe. By no Obioma. Obioma, we high no hand, with local government area and Enugu State. Oh, came out this chain after time, Waka Hakwai Igwe, Ugu, a baz. Bo His Royal Highness Igwe Martin Ikechukwu Nwofor. Anthony. Anthony. You to remember me about Binoka. So I feel bad. I know the culture. So all I know, I'm business I can egg them. Ya balik makisu elai. Okay, can I check it here? I hear Kulubihan, I hear Kulubihan, oh, why? Zenith Ozon Nabo, watching from New Delhi. I hear you. Hey!